ụdị ya bụ shapes na bekee. Kembụ okirikiri. Ọnwa dị okirikiri. Òkòso. Okpu emume dịka òkòso. Kpakpando. Azụ kpakpando bi na mmiri. Ibanọhotu. Ibe bụ part na bekee. Anọ bụ 4 na bekee. Otu bụ equal na bekee. Ibanọhotu. Mpịa nwere Ibanọhotu. Ọkara okirikiri. Ọkara bụ half na bekee. Òkìrìkìrì bụ circle na bekee. Ọkara òkìrìkìrì. Egwurugwu dị n'ụdị ọkara òkìrìkìrì. Ibe atọ. Elu ụlọ a nwere ibe atọ. Obe. A na-ahụ obe n'elu ụfọdụ ọkọlọtọ. Ibe anọ. Ụzọ a nwere ibe anọ. Ibe ise. Ụlọikwu a nwere ibe ise. Gịnị ka ị mụtara?